ekene m unu daalụnụ ka anyị na-ekwu maka onwe anyị ka anyị ga na-ekwukwa maka ụmụ anyị unu aghọtago. So o nwere ihe anyị na-achọpụta na mba United Kingdom ebe anyị bi, ụfọdụ na-emeghela ụmụ fa akaụntụ nyefa bank pass sịfa were ego na-eme ihe sọfa. Ụfọdụ na-enye nwafe ego n'aka si ya were na-eme ihe sọ gị. Ụfọdụ anaghị enyechacha, onye ọbụla na-enye reasoning nke. Ụfọdụ si na imeghelu nwa akaụntụ n'ihe bank si ya were ji emebe ihe sọ gị nya ọma nyezi gị respect onwego liberty ọma ndịzi na-eme na ọ nọ n'okpuru gị ọ na-emezi ka o si sọ ọnya and na-enye n'aka mbosi inyere ọbụlụ nsogbu and fa bido na-emetụ ego aka fa ebido na-aga na joint dị iche iche na-eli ihe na-eme iti ndị ajọ mmadụ from there enyefe ọgwụ fa na-ele ịghọtago fa na-eli ihe ndị mbosi fa elire ọbụlụ nsogbu. Ụfọdụ si na ọ ga na-enye nwa ya ego nya onye na-adị na-enye nwa ya ego nnọọ ihe nwa ya chọọ osolu ya na-eje gote ihe ahụ ịghọtago ifugo reason dị iche iche basị na nwa gị bido na-agasị ya ọga wild. So ụmụnne kedu nke dị mma ka a na-eme unu afụgo ọ bụ ihe na-apụtacha okwu na mba anyị nọ na ya inye nwa gị ego ụfọdụ ọga wild ma ọ gezinege ntị ụfọdụ kwa ịnara enye ya ego ebe ọbụla isolie na-aga ọ na-ewekwa iwe si na onwere freedom mgbe niile ị na-anọkpi arụ ị nara ekwe ka o zuo ike ị nara ekwe ka ọ ṅụọ mmiri tọgbọ iko. Ụmụnne ke nke a ga-eme rapụ ibie ndewonu ndị be anyị afa m Lọlọ Nneka Ijelenze onye pụtanya kwuo uchie ka amalụ nke a ga na-eme maka ọ bụ ihe a na-agbagha na mba United Kingdom. Ndewonu ka emesịa. Unu echefukwana inye anyị akara ịfụnanya ma kesaa daalụ.